Elutego mo again no basinketa na Volt 104.3 FM na si no dala dem show no nonyela anyị nnọọ wee kpọgide egwu ahụ wee ruo kịta. The highlight of the song for me bụ gịnị? Egwu ọmalịcha egwu akpọ bụ bongo. Bongo. I like egwu because ọ na-ekwu a lot of things. Si mago no tele aka mana n'ime aka ahụ o tekwara o metụtara n'aka n'ife ụfọdụ na ife ụfọdụ. Then egwu ọzọ bụ gịnị? Onye ji ego nwe mba. Adọghị ga-eburu mbụba m n'ife nji maka ya wee bịa n'ụbọchị nke taa because why not if not? So yesterday analụkwe m n'ụlọ ka mpanite fon a na-anụ hashtag ọcha anya hashtag ọcha anya wee na-asị ọcha anya this girl kwalụ. Echem na ya akọchaga akụkọ ya yesterday mee justice for her ọsị yesterday last year ka ezi ihe na-emezi wee gụbazie wee bụrụ na nwatakịrị nwaanyị onye sendịrị ya to her early grave ka a hapụ na scot free na-akpagharị. That people did not know until last week or early this week maka taa Friday until early this week ebe Tuesday or Wednesday mgbe eji wee tweet gidezie ya wee bụrụzie something na-trendzi. Ụfọdụ n'ime unu nwee ike ha amaghị onye bụ ọchịagha anụ a ma ife mere ya. This girl dị 8 years a wee na-amolest ya. Onye na-amolest ya bụ gịnị? Asị nọ nwa onye nani ya bi because housemaid. Ụfọdụ si nọ cousin but the story I know bụ nọ cousin ya anyway but at the end of the day asị nọ housemaid ka ọ wee bụrụ na ya bụ nwatakịrị nwaanyị na nwoke ifu ihe na-ewe m iwe bụ na ifu onye adịrọ ka onye ụmụ nwaanyị ga na-asị n'otu. Ọ bụrụ onye ụmụ nwaanyị ga na-asị mba na onye akịta ka ihe ha ga-eji ya wee mee. Ọkwa ọmalịcha nwoke young boy nọ kwesịrị ịdị promising kpakọ isi ekwesịrị ịkpakọ ọnụ wee bụrụ na ọ na-eme ya bụ nwatakịrị n'iru ọ na-eme ya n'azụ wee duna nwa a n'ọnwụ because VVF bịa mebezie ya. Ọ dị very tender. Ọ dị very tender. Nwa ahụ dị very very tender i accommodate ya bụ ihe arụ ya na-anabata. So arụ ya anabatazi ọzọ wee mee gịnị wee na mmụọ. Now ụmụ anụ ọ na ka eji wee bupụta dị okwu case. Ịmago na ife mee mmadụ normally good hospital ga-echeki kedu ihe mere onye ahụ ji wee nwụọ. A wee cheki ọwụ na VVF and VVF a na-enweta ya through mmekọ nwoke na nwaanyị. And mmekọ nwoke na nwaanyị anụ bụ gịnị? No, because of too much gịnị leakage. Urine leakage. One, ahụ ya dị very tender. Ọma mbunwu ya. So, ya bụ ihe wee kpatazi and nwere onye nyere ya medical attention n'oge. Ya bụ nwatakịrị nwaanyị wee nwụọ. Now, asị na ejekwa court. Anyị nọkwa ejebe court mana ịmago na asị na eburu mmadụ gaa court. Ịmago na uche anyị niile apụzi anya ya. Uche anyị niile bụ na the law will take its course. Ịmago eme ife kwesịrị ime but nekwe ya year later echa this boy na-aga free na street guy all these days year later ka anyị bịa nụzi na anya bụ nwatakịrị nwa nwoke na eme gịnị na ya nyere ya gịnị ya naba ebeluo ya enye ya belo mee gịnị ọ naba. Now ihe dị nwatakịrị nwoke a kọsụ abụrụ ihe kwesịrị grant mmadụ bail. In fact ekwesịrị drag ya to the point na eme gịnị na ojero court onwere dị hearing. O kwesịrị oje court ta echi na sika adjourn tata sika adjourn ya eti nwanne echi sika adjourn ya next week. Next week no ka ya mere adjourn in 2 months. Na asịbụkwa efe nwatakịrị nwoke a deserve. But unfortunately ihe court nyere ya gịnị bail and ha meet up with bail. So like that like this now on this girl wee mee gịnị wee bụrụ ife na anya iyi wee bụrụ nothing until 2 days ago.
ajụjụ m nwere n'ụbọchị nke taa bụ ụmụ nwoke a niile na-ahapụ ụmụ agbọghọbịa na-ahapụ adults na-ememi na ụmụ nwatakịrị 8 years ọ bụrụkwa 18 8 years wee na-ememi na nwatakịrị. Ọ bụ ka ihe a onwere achọkwara m ịma because enwere lot of things mfu na social media yesterday. Anyị na-ekwu that one mfụkwa video of a mother. Ihe a bụ nne, 2 girls and a boy. Nke nwoke dị na imagine nke nwoke dị na n'elu mmụ ya naked na-eme ife adults ụmụ ịmago nne na nna kwesịrị ị na-eme ndị bụ na ha dị legally married. This mother bụ ife na hey ka nwa ya nwoke na-erube 6 years nọ n'elu na nwa dịka ya bụrụ 6 years then ụmụ ya ndị nwaanyị na-abụ na-awọchizi ofu na-emetụ onwe ya aka. Ọ na-awụ nnọkọta ama m ihe na-eme n'ụwa kịta I don't even understand what is going on. A na-ekwukwa nke ahụ nnukwu akụkọ nwoke si na nwunye ya na-eche iti ọhim ọ mụrụ ihe ọ ga-eme wee sunye ụlọ ọkụ, sunye nwunye ya n'ụlọ ma ụmụaka nọ nebo biefuziri ụlọ ka ọ na-enwu ọkụ wee chọbazie ya bụ family onwere onye ọfụ wee gbabazie nsa wee dupụta 2 children this man. Ụmụ ya na-abụ nọ n'ime ebe ahụ ọkụ chọọ ịgbari ha o jezie na-ene anya ọfụrụ the mother and ọkụ enwurugo asị na osi n'azụ ụlọ something baa inside baa na room fụ nwaanyị ọbụna nwaanyị anwụgo nwaanyị dịzi lifeless. Some burnt dị ya n'aka some burnt dị ya n'ụkwụ. Amarọ m na nwoke atọgburu nwaanyị sef before set the house on fire. Amarọ m na o ji pillow suffocate ya but by the time nwoke ji wee baruo ka o sevuo nwaanyị ọ bụ na nwaanyị dịzi lifeless. Ọ bụrụ gịnị? Ọ bụrụ na ije n'ife na ikwesịrọ ime ihe ikwesịrọ. Ọ na-amavuru m how people ji enwe obi ime ụdị ya and nke na-ewezi m iwe taa nke na-ewe anyị iwe bụ na ọchịagha akịta anụ a na ọnwụ that girl bụ nnọọ but thank God for social media because ọ bụrụ mgbe social media dị I'm telling you this girl this boy kali na-aga scot free. Ọ kali na onwere onye ga-ajụ onwere onye ga-asị ya onwere onye ga-asị wuo onwere onye ga-ajụ ya ese. Ihe m aghọtara ọ bụ kedu ife mere ihe ọjọọ ji eme n'ụwa kịta kedu ka ihe ọjọọ si eme n'ụwa kịta how kedu ka ndị mmadụ si ekpuchi ihe ọjọọ because ihe a ejegokwa court maka ya that means mpa nke nwoke ma mma nke nwoke ma ụmụ nwanne ya nwa cousins ya ma but nwere onye nke asị na ofu ọ dịka nwanne ya nwoke ọsụ amarọ m onye asị na onye anwa ka dịtị wutewekwe o wee bidokwe chetabekwesịkwa na onye gbukwela ọchịagha nọkwa na street dị free. Ọ tweet gị ya sis mana mgbe ndị mmadụ epik ze ya up bụ ebe this week nwa 8 years iru n'azụ that boy that young man ma akpọ ya a boy because ọ bụ na o nwere sense o kwesịrị ịma ihe ọ na-eme. The boy ga-anọ ebe early 30s obere nwa. Ajụjụ m na wee bụrụ ndị a niile na-eme ihe a as nwoke ọ pụtara na ka ihe meluzi ka ihe me then government allow this boy to walk scot free. I don't understand. Mpia bụ George ka onye ụsọcha na miracle ọ ya wee jee na church na-emenye testimony si hey na nwa m nwoke ji wee mewe nke but somehow imago God intervened Chukwu intervene o wepụta scot because ọ ga-enye ya testimony. Ị ga-afụ ndị ga-enye ụdị ya testimony. Ike obodo a gwụsịkwara mmadụ and nkịta na ọbụrụ gọọmenti ka ị ga-anọkwa anyị enwazi. Imagine a husband born the wife down with the children ọ bụrụ neighbor ụmụaka wee ike ịtọ n'ime ụlọ ebe ahụ ama because anyị amara mpa ha enwekwa the obi enwekwa plans isave those children
Because some don't have plans to save those children. The best thing we making it doctor go the hands or I don't know. But if I go no game me or two or one you suspect. That's now 5 years later. Can you realize they are not the man? Be yes no no just or no walk gas say room or something. 5 years after, so 5 years after bụ yesterday ka e realize na gịnị me na nwoke a bụ ihe ma mụnye unu ọkụ maka nwunye eji cheat on him maka na nwunye na-agba n'ilo. Then nke ọchịagha nwatakịrị nwoke 1 year after ka anyị ji wee marụ na ọ na scot free o jere ngaje kwụ ụgwọ ihe ọjọọ niile o mee. Then nwata nne ụmụaka mụrụ nwa ghọtara m why ị ga-eji wee tinye ụmụ gị n'ọnọdụ ụdị ihe ahụ nke nwoke nọrụ gị n'elu na-eme gị hey nwa ya nwaanyị nọ ngwụ na ihe mfu na ya bụ vidio nke a nọ aka ọka nkọkwa ya ka anyị hafee ịkọ nke ọ ya wa ịkọ anyị banye na nsogbu. Ọ dịkwa very very appalling. Ọ dịkwa very very bad. O nwekwe ka ọ dị. O nwekwe ka ọ dị. Ụwa kịta amazịkwa m ihe ọ na-awọ. Onwezi onye ọbụla na-ekpuchizi asị. Onye ọbụla na-ekpuchi eziokwu. Onye fụ eziokwu ọsị ekwukwana. Onye fụ eziokwu ọsị ekwukwana. But again, thank God for social media because ọ na ihe ọbụla nwere uru nwere ọghọm. Social media bụ onye ga-abụ the downfall of a lot of people mana onye ga-abụkwa gịnị ndozi obodo anyị. Kpọkwa m na 07060485853 maọbụ na 09155708347 ka anyị tinye ọnụ n'okwu a maka na ike just nnọọ kwụrụ ọtọ. Nke kachakwa ụmụ ike bụ nke nwatakịrị nwoke a jechee court nata na this situation jee court nata. Hello. Gbatịnata redio gị o. Gaa n'iru. Uhuruchi ọma. Ka afọ gị na-ebe isa ekesinụ nnọọ. Nnọọ. Ụwa na-adịzi na mmebi because iwu ihe na-emezi n'ụwa kịta ọ bụrụ ozi nke ọ bụgolo ihe edezi n'akwụkwọ nsọ wesị mgbe ị nụbalị mgbe ịfụbalị odosis niile eme n'ụwa na-eme gị adịzi na ngaji. Kedu ka nwa nna mụrụ nwa ga-anọgide eme abọmikọntrị nwoke dị mkpa dị 30-something years ebe eme abọmikọntrị arapụ ya ọ na asị na ọgịnị a ga-asị na ọ dịrị ọcha na ejidere ya maọbụ a ga-asị na ọ bụ ibu nwoke na-ebi ya. Achọrọ m ka ha kọwakanara anyị ihe bụ ibe na-eme datiz okwu na-eme ụtọ amaranụ asị m Chukwu zọba anyị onwezikwa ihe ọzọ. Chukwu zọba anyị aka Chukwu ka anyị nọ bikọs ọ bụrụ na Chukwu ga-aza anyị onwerezikwa ihe ọzọ anyị mara anyị ga-emenwu. Ihe na-eme n'ụwa kịta karịrị ọ na-agba onye ọbụla anya mmiri. Ihe na-ekwu nke nna bụrụ ka m kwuwe ka ndị ọzọ nwere ike ụbọchị ichekibie isi ọwa na-aghọgbu gị. Ihe anyị ma bụ onye ọbụla anyị abụ parents mụrụ anya ka azụ ebe ọbụla nwa gị na-aga skuulu ebe ọbụla ọ na-aga ọbụla jọs mụrụ anya ka azụ. Ị na-asị parents mụrụ anya ka azụ. Ọrịa parents bụ ihe tinyela ụmụ ya na-atọ n'ọnwa nke nwoke nọrọ ya n'elu ha gbalụcha ọtọ ụmụ ya na-abụ ndị ọzọ ma ike gwụkwa. Ụsụkwa n'ịmụ anya ka azụ ahụ nwanne ụzọ anya ka ị mụrụ ha bikọs onye ọbụla amụ anya ka azụ dị izu izu ịghọtago bikọs ihe parents ga-agwa gị na ngasị abụmọnụ abụrụ onye ahụ bie emelie nke bụ na nwa gị gakpalụ nna igetazi nne m onwere ka o si eme m na ndụ ezuka m na-agwa gị oge aka ọgbama na-adị ụda esi n'ụwa nke abụ ike agwụgwụ ụwa nghọtago dịka parents dị isi
you know, you lead a lady, it will be moved up on the contact. Eh? Also, as a national this can be here, those of party and kitty. It will not get a day, it's here, yankee, we move, we made a venue, Ah, eziokwu. mgbe gboo agụrụmema mgbe ndị obere onye dị pọtret na ọdịrọ mkpụrụ obere mma so mgbe anwa na imere ebe n'ụdị ibe ahụ na ihe ndị ichie ga-eme gị ịtọ na gị na-enye ndị ichie nlekwa akwụchie gị ntị ozugbo ozugbo nkechi gị ọtụ kịta ọ dịza ka nọtela aka biko na ndị banye dị ndị ichie ndị ichie anọte anya aka atịchi na azakọ dịgodo ụta biko isi ka okwu ebule gị ihe ekwu nke ekwe rapụla ya chukwu ka chukwu nụbala ya ọgba anyị na-ekpe ekpere ọnya bụ politi daalụ nne Daalụ sọ. Wee kesị daalụ. Nna ike gwụkwala nnọkọta nsị chukwu ka ebe ị nọ sendizi anụ tọnda nka. Anyị nidiro trumpet like mụ nkịta achọrọ m ka ụwa mebie yet mana onye na-eme ụdị ihe ọjọọ send kenenu tọnda just nwa obere just nwantakịrị obere. Hello. Ka ime? Good evening. Ka afọ gị na ebe isi akpọ m? Mụnachukwu anyị na-atụgodo alụ ka ama ya ga-eme iwu ọ bụghị Naijiria anyị na-atụ alụ ka ama ya ga-eme iwu ọzọ. Anyị na-atụ alụ biko tụwakwanụ ya bụ ala anyị nidikwa ya o anyị nidi ezi imo nnọọ the boy molest nwa 8 years ịnụrụ nke trend n'ime this week nna onye kpọ onwe ya nna a father molest ụmụ ya na-abụọ ọgbakọ nwa neighbor ya ụmụ ọmụkọ nke nwa 2 years nke nwa 5 years ọ dị trend ebe niile na n'obodo ebee ka nke a mee? N'obodo ebee ka nke a mee? Onye Igbo be anyị. Hey. My brother. Ha bi n'Enugu steeti a dịka na trend si na ọ bụkwa ihe ọfụ akpọ onwe ya nna ụmụ ya na-abụ nke 2 years nke 5 years ọsị nwunye na nwunye nwa nwakwu okwu gbuo ya nwaanyị mmadụ kipie shọt ọzi nebo ha nọzi na windo na-ekwu maka nebo ya wee nyozie fụzi ebe nna na-emolesi ụmụ ya na-abụ nebo a tibe mkpu tisibe mkpu ike si na alụ na-emekwa na ya ada ndị mmadụ gbakọzuo ndị mmadụ rọshụ demand chọrọ ka ọ gbaa ọsọ ejide ya kpọta polisi ozugbo ejide demand nọ na police custody na asa speaking with you. Na bọs ka ị nọ na police custody bụ isi okwu ọkwa demand ịdị sure na enyere ezigbote punishment o deserve. Na thank God na iburu Chukwu ma mụ nwa aka m dị ọcha ma mụ nwa
emesi ụmụ ya bịa tekiri ụmụ nwaanyị ndị nke ụmụ nwaanyị ya emekwunu nke ha nwaanyị ọpụta nwa ya nwoke ahụ adịdị ahụ one hai nna nke na-emekọ na akpọ nwe ị na-amahọ maka ya kede hapụ nke a na-agwa gị na onye Imo bi n'Enugwu molestie nwa ya ụmụ nwaanyị nke a 2 years nke a 5 years ọ trend ọ na-etrend n'ime this week so alụ na-eme ka ndị ọzọ batara ka anyị efe chimo oke unu anụgoni anụ nke na ịchọghị ịpụ n'ilo na n'ọrụ iwu ọ bụkwana ebe ọ bụ iwu na nwoke ga-emetụ ya o nwere ebe ọ bụ iri ị ga-emenwu ihe dị na ya o nwere ị ga-emenwu ọ bụrụ maka ị ga-emenwu ya eziokwu kedu nke bụ ije tinye nwatakịrị nwa mmadụ na innocent child dị small o nwere ihe ọmụ tinye ichie not tikọọ ya n'ihe na ọma ha anya nna ike gwụkwalụ si na ike agwụrụ ma na nna asị ike gwụ adafụrụ onye akọrọ alright ka anyị kpọchala obere egwu nnachieta azụ ka anyị bidokwa ebe anyị kwụsị cheta na ị nọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazụ nnazi gị ndeje pam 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 physical vagina akwa arịrị egwu n'obi ọzọ arịrị egwu n'obi ọzọ ka enwenu ndidi n'ife nwere nwoke ebe ego alịrị egwu n'obi ọzọ akwa alịrị egwu n'obi ọzọ alịrị egwu n'obi ọzọ ka enwenu ndidi n'ihe nwere nwoke ebe ego ije n'ụwa bụ agha ije n'ụwa bụ olilie onye ụwa onye nnọwa ọjọọ ya ọna elu ụwa onye rụrụ nke ya ọna
Bum. I can't do the I can't do the email. Oh yeah, no, okay, oh no. Oh, I want to never know. Oh, mama no buego. No ga-agba ya ọkụ. No ga-agba ya ọkụ. Ndị be anyị o, ọkụkọ ọ na-agba. Papam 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 pam pam. By mistake, moto wee nwụlọ ọkụ. Moto ahụ na-agbalụ yara yara. Ọnwụnwa na-ewe onye ukwu. Ọnwụnwa na-awa onye nta. Ọnwụnwa bịa dịka ụwa agwụgo. Arịla egbugo obi ọzọ. Akwa alịla egbugo obi ọzọ. Alịla egbugo obi ọzọ. Ka enwenu ndidi n'ife malụ nwoke ebe ego. Alịla egbugo obi ọzọ. Akwa alịla egbugo obi ọzọ. Alịla egbugo obi. Anyị nwere ndidi n'ife malụ nwoke ebe ego. Papam papam papam. Munich's Alliance. John, is it right? Oh. Alliance Arena. Alliance Arena. Alliance Arena.
Hey, okay, Gaboko. Munich's Alliance Arena. Munich. Munich, yeah. Munich. Yeah. Na-ega agba ya ọkụ. Ndị be anyị o, ọkụ ka ọ na-agba. Na-egbu n'obi ọzọ. Iwe ego na-eme. Obi ọzọ, ewe ọgọdị akụ. Ka ọ gbara ya ọkụ. Ka ọ gbara m ọkụ. Wee gbaa moto n'ọkụ. I'll say yes. Guilty or not guilty? Okudili weta. Na madero guilty cha-cha. Iwe ka m na-agba ọkụ. Na m ga-agba ya ọkụ. Ka m ga-agba ya ọkụ. Na m ga-agba ya ọkụ. Na m ga-agba ya ọkụ. Ndị be anyị o, ọkụ ka ọ na-agba. Ekwere eto ya bịa. Si gbaalụ ya ọkụ. N'ihi na-agba ya ọkụ. N'ihi ga-agba ya ọkụ. N'ihi ga-agba ya ọkụ. Ndị be anyị o, ọkụ ka ọ na-agba. Ebiwe ego inugo. Nwoke kiwe ego. Nwoke kiwe ego. Nwoke kiwe ego. Ka enwelu ndidi n'ihe mụrụ nwoke ebe ego. Nwoke kife ego. Nwoke kife ego. Nwoke kiwe ego. Ka enwelu ndidi n'ikpe malụ nwoke ebe ego. Papam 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 pam papam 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 pam papam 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 pam papam pam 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 papam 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 pam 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 papam pam. Nwoke kiwe ego. Nwoke kiwe ego. Nwoke kiwe ego. Ka enwelu ndidi n'ikpe mmadụ nwoke ebe ego. Nwoke kiwe ego. Nwoke kiwe ego. Nwoke kiwe ego. Ka enwelu ndidi n'ikpe mmadụ nwoke ebe ego. Ah, okay.
na-echetago mazụ na Volt 104.3 FM. Kedu ibe mmalụ nwoke? Kedu ikpe mmalụ nwoke? Ọkwa na ego. Nwoke na-enwere ego ọ na-adị nnọọ ka ụwa ya na-agwụ. Mana achọrọ m iji ohere asị gị mba, echekwana n'ụwa gị agwụgo na ọ bụ na ị nwere ego. Jide nwayọọ. Ụfọdụ akara aka gị bụ na ị akpata ego n'ụwa mgbede. Ụfọdụ ede ha n'ụtụtụ. Ụfọdụ bụ na efifie omeilu na onwe ndị bụ na ha ga-akpata ego na their early lives. Onwe ndị bụ na fa ga-akpata na their middle year, middle life. Mgbe ahụ ị nwere ike ịnọ ebe between 40 na 50. Onwe ndị bụ nọ mgbe ha nọ 60 ma 70 ka ego ya abatara. So ife kwesịrị ime bụ gịnị? Inwe ndidi. At the end of the day, mana ihe ikpe mara nwoke bụ ego. Mana otu ọbụla o si na-adị, jiri ya nwayọọ, ọ ga-adịcha mma. A na-echetago mazụ na Volt 104.3 FM. Ka anyị na-akpọkwa n'egwu a ka m nọ na-asị, ọkwa sọsọ na Naịjirịa ka ọ ga-abụ mmadụ repuo mmadụ like this nnọọ. Ịghọtago, ime mmadụ otu dị anya afọ ọsọ ya, nara ya ihe kwesịrọ ma ihe bụ nke ya. Ọsọ na Naịjirịa ka onye a na-aga free. Na kọntrị ọzọ, ịma try this nonsense. Ịma try ya. Nye ejidego gị ejide like this. Ijebe nga nye like afa gị efube. Amụrụ m ka that things wee mee. Anyị amarọ ka George Akwitiri case wee mee ya. Anyị amarọ na the boy, in fact, at this point na ịjụba m ịjụ ezi na ọ ga-asị gị is nothing short of miracle. Mana mụ na gị mana ihe abụrụ miracle. Ihe a bụ gịnị? Ama mkpọkwu dị oversight self. Ihe a bụ nnọọ ịkwado ihe ọjọọ. Ihe a complete ịkwado ihe ọjọọ, ihe ekwesịghị ekwesị. Mmadụ rụrụchaa aka, ịma na ọ rụrụ aka, kama ị ga-eme gịnị? Ị ga-enye ya the adequate punishment, narị ya aka ya kwọchara ya. Imagine. Kedu ka mmadụ ga-esi wee nnọọ mee nwatakịrị ụdị ọ bụgodu na okenye sef ị na-alụ like that nnọọ ịbịa without her consent, ịbịa narị ya ha. Ijeketakwa court, ị ga-akwụkatakwa ụgwọ ara agbawa gị. Ụfọdụkwa nwatakịrị na-amaghọ left from right ya. Ọ bụzi mother anụ nji maka ya wee bịa with 3 kids. Nwa ya nọrọ ya n'elu na-arụgharị. Ụmụaka ndị ọzọ na-enele anya, gbarụcha ọtọ. Probably ifefe na-eche bụ turn fa. Amarọ m ihe a ga-akpọ ụdị ihe a ama m ihe a ga-akpọ ụdị ihe nka. Ama m ebe ndị mmadụ si enweta such initiative. Ama m ka ụdị atụmatụ a si abata ndị mmadụ n'isi. Aghọtara m. Ịnọkọta like this nnọọ ịmụọ nwa ka m pentieru scenario. Ịmụọ nwa, ịmụchala nwa ahụ nnọọ because ụdị ndị a nwere ike ha ebido na mgbe nwa pere mpe ebe nwa nke a amakakwa. Ụdị thought dị iche iche dị negative a na-abata gị n'uche. Agaghị ama na ihe ị na-eche bụ ka nwa clock ọ 5 years ma 6 years ibidogokwe n'oge admire bịa o. Admire dị njọ, na-abụrụ nke ezie, na-abụrụ nke o kwesị. Then isoro dị ka ichelu ka nwa atonite. At least ka o nwee dị ohere imake decision for himself. Ịma na mmịazị ka ọ chọ ka ịmago ebido n'oge catch befa young. Because amarọ m ihe this woman chọ ka ụmụaka amụta na ụdị omume a. Court nye this boy justice, nearly freedom. Amarọ m ihe ha chọ ka ya bụ nwatakịrị nke nwoke mụta, because the truth is that na ga-enwekwa ndị ọzọ otu ọ na free. Onye na-eme iru na-eme azụ, o nwere onye ọzọ o dowe somewhere ọ na-amolest kwa, mana kesi okwu ka na-apụta, anyị ka ya ama. Okwu ka na-alịpụta. So kpọm na 07060485853 ma kpọm na 09155708347. Hello. 07060485853 ma kpọm na 09155708347. Ifili na nwata nwoke a nwee ka ọ bụ na o je na kọtụ ekpeche nye ikpe na asị na ọ pere mpe juvenile delinquency
because even na-achọ ishuka kotu ihe ọjọọ like this ọ na-adị mma ka enyi afa na-atọ ụtọ. Hello, a na-adị mma ka enyi gịnị afa tọrọ ụtọ ịnụgo na juvenile delinquency ọ tọrọ gị na ntị nke ọ ya wepụta kpọta ụmụaka si na ha adịbe mma ịba n'ime nga si mee nke a mee nta mee imo, mana ụmụaka amara na ha abụrụzi ha mana ha ka bụ ụmụazị mana ihe ndị adọlt na-atọ ha ụtọ. Ịkpọbara ha n'ime nga ka ha bido n'oge taba afọ, ebe ọ bụ na ha bido n'oge mụtaba ihe ọjọọ, ha kwesịrị ibido n'oge mee gịnị taba afọ njọ ha. By the time ha ga-apụta ha dị 20 ma 30 something years, anya ha anya ha nwa ga na-ejezi na-eprichizi na-ewin souls, anya ha ga-acha, anya ha ga-emepe. Because to me nwatakịrị dị 5 years mee ya okwesịrị ya jewe nga si ọ bụ na enwere nke ụmụazị rụtalụ ha nke ụmụaka dowe ha ebe ahụ for years. Hello, ka ime daalụ sọ daalụ sọ. nwoke ahụ mere ihe ahụ, nwoke ọbụla nwere experience bụ ihe ahụ, mmadụ nọdụ nso sekpọrọ ya gaba saịkị ya maka ọ na-agbalị ibere nwanne. Onye ji na nye gị agwa gị ha na mgbe nke m mere m mgbe nke m mere m ọ bụ amara Chineke. Emechara m gazi gị mgbe anyị ga-asị ama n'anya omekwere na gịnị mkpa ihe ọbụla dị for 3 months ihe ọbụla na-agwa m ịmaragwa na nwaanyị nwere ike o jiri ebere di ya wee ya anaghị na nwoke nwere ike na nwaanyị gwa nwaanyị. Ọ bụrụ na ụdị ha o nwere ike dekwere dịra dị nwoke jiri ekwere nwunye ya, ihe o meziri bụ ọ gaa na azụ ụlọ ebe nwoke ahụ na-eji na nwunye ya gaga ụma owuwe ya ọdọ kwụgburu onwe ya na azụ ụlọ ebe ahụ na azụ ụlọ nwoke ahụ. Ọ na-eme ọ na-eme mmadụ na-eji ekwu na nwunye mmadụ mee ihe niile ihe ahụ nwoke ahụ mere adịghịkwa mma. Ụmụ nwaanyị mmadụ na-enye nwaanyị ụmụ nwaanyị kịta bụ ọ bụrụ na onye gbaniro ka aga mkpa nọdụ na bụrụ bụ gbaniro ịnọkwa na di maka nwoke ọbụla ga-ekwe okwu isi nwaanyị gbara akwụkwọ o nwere otu esi egwu nwunye ahụ ibipụta okwu ọsị my wife my wife my wife my wife, mana nwoke a ga-adị nwaanyị ga-adị serious like that. Agwara ka biko ọ adịmahụ ọzọ nke m mere m ọfọ obere ka anyị ara maka na gịnị mere na mmadụ ahụ mmadụ ọ na-edina nwunye obere ka anyị ara, mana agara m ihe mere bụ na agaghị m ụba anyị fọtọ nga na be nke ha maka nga be anyị ha ga-achị ya nawa ijekwa mmụmụ mmiri ọka biko maka na mmiri ya bigo kama ya ga-agazi gada for almost 5 years now. So ijide ya red handed ka onyanwa ji aka ya wee confess. Hai. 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 Ịma na akụkọ anyị na-anụ everyday kali onwe nke anyị nọ since ọkwa the same story kwa
Achọrọ m ịma na nke a nọ nke ọfụ. Oh, daalụ sọ. And I keep saying it mgbe niile ebe oge niile nna asị ọ bụrụ na ị chọbụ ịnụ di biko nụnụ nọlụ be nna gị solu na anyị nọlụ be nna gị ọ dịrọ hard now unu afụ gị nwoke mere experience first hand abịago gwa anyị ka anyị nụ ka ọ na-adị ọ dịrọ izi and ihe o kwuru about nwoke ị na-ebu nwunye ya n'isi ụmụ nwoke na-ebukwa ụmụ nwaanyị n'isi karịa ka ụmụ nwaanyị si ebu nwoke n'isi especially nwaanyị mara na ịlọ ọvụ ya na-efo ya n'anya karịa ee hello ka ime gaa n'ihu ka afa gị na-ebe isi akpọ m ka afa gị oh anwụ nnọọ oh gaa n'ihu Ana m ọnụ nwanne anyị nwoke nnukwu federalizim nna m ukwu eze imo ofu nwa n'ojoto nna anyị nsi mainline na-akpọ eze nwata ndị ọ ga-adịrị mma njinji atọ Chinaza enwere m chọrọ itinye onye m chọpụtara ihe abịa bụkwa ihe sokwa na-akpatakwa cheating na marriage arụ na-eme ya bụrụ eziokwu ihe dị iche iche na-eme akwụkwọ nsọ na onwe kwukwere nọọ sign of the end time onye ọbụla fụara ihe dị ụta na Matthew 24 ya marụ na oge ikpeazụ abịawa ma enweghị nchọpụta tutu obere ajụjụ m jụrụ mmadụ ịbụwa ma onye nke dịkwa open gwa m ifuru nwaanyị eyi ọtụtụ ụmụ nwoke dị ọ na-ebute cheating maka test gị unu test ose test amaghị ọ bụ ezi na marriage o ji ezi aka ya chọwazie onye ike ga-aka ya mma ka ọ nwụrụ nnu ka ọ nwụrụ ose ka ọ nwụrụ mmagị ihe a bụ the most thing nso akọsụ desi na marriage enwe otu onye gwa mpụ pamphlet si na nọ ya nwoke before ka di ya eme na di ya mara eme and to this na ya nọkwa na marriage ebe anọ n'uche gachikwa ebe ọya nwoke a nọ na ya like what the guy ọ dị mma so ihe anyị fụkịta bịa most of the things so akọsụ these things na-eme ọya ka nji na-asụ ọ bụrụ na ha ga-anọrọ ofu ebe chebe oge Chineke nọkarị ka mma karịa test ya nnu test ya ose test ya magị at the end it is confused ihe ị chọrọ daanụkwu ụbọchị tata mara anyị mma daalụ sọ the issue bụ na ibi ndụ dị anyị adịrọ mmụọ general stuff weda na ị na-eme testing nọ n'ịdị eme nọrọ ofu ebe ka anyị mara ebe nsogbu gị si esi ka anyị mara ebe a ga-ebido si nyelebelụ gị aka ị ga-anọ ofu ebe nọrọ nwayọọ calm down o wee bụrụ na ndị spirit of nkwugharị banye gị n'ime mgbe eji esi gị buru ya baa be dị okporo gị izu ike hello okporo gị izu ike tata anọkwa m live on YouTube maka ndị che na m anọrọ anọ m nnọọ live on YouTube jee na vote Odenigbo na YouTube gị ka ị sonyela anyị na studio hello good evening ka ime sọsọ m daalụ Ijolimbo nnọọ
nwaanyị ọma amaghị ife a na-etinye ọnụ n'ihe taa mana ọ dị m ka ọnụ ndị ọzọ na-ekwu ọ dị m nnọọ ka ọ bụ maka ife na-eme ịgbakere m obere ọba n'eze maka na esi m olu Igbo wee nata nsogbu adịrọ m ga-agba gị ya bụ ọkpa n'eze just na-ege ntị o ya biko a sịkwa ka m jiri ofere a wee kelee ụmụnne m ndị tinyere m nwunye m ọnụ oge m mere birthday m. eyo Ana m ekele gị nne m anụgokwanụ iji wee nwunye m ọnụ nsogbu adịrọ daalụ sọ ana m ekelekwa anwụ anwụ na ezi ụmụ niile kpọcha m na fon ana m ekele onye ọbụla ndị obi ilu onye ọbụla ifeọma chukwu mere m ya mekwalụ onye ọzọ ife nte m ya lutego nwunye di amen o daalụ ana m ege ntị oke o daalụ sọ ọ na-adịkwa gị mma n'alụ mekikwe shọ na isoro na ndị ọ na-eme n'ezinụlọ ha ọ bụ na iso na ndị ọ na-eme n'ezinụlọ ha biko eji m nnọọ onye nwaanyị nọ n'eluigwe na-ayọ unu were ikpere m dị n'ala wee na-ayọ na-asị unu malụkwu m ga-esi wee pụta from it ya niile wụ ihe ọjọọ toxicity ọ dịrọ mma chaa ka ka nwaanyị mụrụ ụmụaka ga-esi wee dọrọ nwa ya na-erube 6 years or at least 6 years ha gbarụcha ọtọ nke nwa ya nwoke nọrọ ya n'elu na-apịtọ ndị nke nwaanyị anọlụ na-ene anya amarọ m na ọmụmụ ka ha na-amụ ka ha na-eche tọn fa kedu ka mmadụ ga-esi wee jee kọt na Naịjirịa na ọ abuzuru nwatakịrị nwaanyị dị 8 years na-eme ya n'iru na-eme ya n'azụ to the point na ọ kantati VVF wee si na ya wee nwụọ ụwa niile ma maka this thing mana somehow erulu ka the boy dị free wee na-awagharị ka Nigeria niile nọ a lot of girls nọ at risk na ọ bụ na that boy dị free wee na-awagharị 1 year after ka anyị ji wee bịa n'ụbazie kupukupu na ya bụ nwatakịrị nwoke eji ekwe nga o aha ngị ọkwa o ọ nọkwa na nga o nakwa ife ome o wee ka dị ndụ na-akpagharị how kedu ka nwoke nụrụ nwaanyị ga-esi wee nụ na nwunye ya na-agba n'ilo wee gba nkịtị ọma mgbanụ nkịtị onye nke a ji mụnye nwunye ya ọkụ ọ mụnye ụlọfa ọkụ because according to nwanne anyị nwoke kpọrọ anyị nwoke chọpụta na nwunye ya na-agba n'ilo ọ na-apụ ala it takes onye bụ nwoke ịkọntrol onwe ya na ya understand mụ ọbụgodo nwaanyị sef as in o nwere ka ọ na-ama adị anyị bụ ma ọfọzie ụmụ nwoke nwee pride ụmụ nwoke na-eteki pride na nwunye fa nwoke wee chọrọ ịmụnye unu amarọkwụdị m sef na ọ chọrọ ịmụnye ma ụmụ ya ma nyanwa sef ndị nebo bụ ihe furu dị ọkụ agbago n'ụlọ ịmara ihe bụ na anwụrụ ekwechisichego ebe niile wee kaba maka na ọ ma na this family nwere ụmụ na-abụ wee je kupụta ụmụ na-abụ a wee chọbazie nwunye ọfụrụ nwunye o wee ruo na rum ọ bụ na nwaanyị anwụgo sef ozu ya ka ebupụtezi 5 years after ka a na-realize na ọkwa nwoke mụrụ nwunye ya ọkụ maka na nwunye ya na-agba n'ilo ụmụ nwaanyị unu ga-adị careful unu amarọ the rot of ife unu na-eme unu ga-adị careful unu ga-adị ezigbo careful nnọọ ka nje na YouTube enwere a lot of messages na YouTube Kamsi Kami Sem hi Nawa for Nigeria my dear sister Nawa for Nigeria RIP and justice for Ochianya. Chukwuma Brainchild say good evening Auntie Chinazo cancel of I love the Igbo music you play Dalo so and on a memo nafu Igbo songs nanya after me feni you name nanya na ODENIGBO Dalo. I salute you and keep it on. Thank you. God bless you. Okay, Chama Adija Dalo so Pauline Godwin Ike and Chinazo, good evening. It is terrible thing, oh my dear. Let God help those who are in such situation. Amen.
Then no one vote the on or na like vote Odenigbo je vote online. Je kita no life vote ka I vote tinye vote gị o si gakwana na YouTube channel gị type of vote Odenigbo webata gị na our channel mepee live ị ga-afụ the voting the on biko tinye live vote gị ka anyị makwa na like the ife anyị na-eme na vote Odenigbo on YouTube channel. Alright, I'm gonna check back to the phone line 0706 048 5853 my one 0915 570 8347. Hello. Hello? How keki me? Ọ dị mma. Ka afa gị na ebe isi akpọ m? Tantalizing no. Ikiri ọ na-ekwu na mgbede a, ọ ihe na-adọ mmadụ ya because asị m kwuo na mmadụ bịa kpọrọ ụmụ ya na-ekiri ụmụ ha n'anya ma ọ ga-eru nwanne ya nwoke na onye ndị ọzọ agbara ọtọ nke a bụzi set ka ha na-agbazi na Oh yeah. ọ set ka ha na-agbazi onye ahụ adọnsọ nọ ya mụrụ nwa n'ụmụ ya bụ ya adọnsọ because ọ bụrụ nwa ọ ga-abụ ndị ọ kpọtara akpọta ofu abụrụ nwa ya bụrụ na ndị nke ahụ onye na-eji ya bụ nwa ọ kpọtara slave ọ na-emezi ihe a because afọ nke mmadụ ga-esi kata obi nwa ya a na-eme ya o kpebiri otu ya na-alụsa nwa ha alụrụ ha ọzọ abụrụ nke na nwaanyị na-agba n'iwu ihe a na-ekwe omego na saịdị dịkwa mmadụ na-eme steeti eledi di ya ọ ga-ahapụ ya that side ọzọ gị na ịbata ọdị nnọọ ihe a nwa na ịkọtara ya ka ọsị gị onye nke a 1 minute man asa keke 1 minute 1 minute ma na ọya nwa na ọkwa eji ụmụ ịtọ asa afụgodi ya ọsọ nwa ka ya bịara ịmụ Ọ dị mma. ọ bụrụ ọsọ nwa ka ya bịara na anyị igwe dị satisfied na mgodo nwa ya gba megode enjoy na awụtara onye ya ka ọ nọ na-akọrọ ndị otu ya sị na ide nsị a na-egosi ya ọ bụghị mkpụrụ ajọ ndụ asị m kwuo nọ ịfụ nwoke chee nwaanyị chee kapasiti gị na amachi ị ga-enye anyị lecture otu anyị ga-esi wee malụ ndị bụ capacity anyị my brother. mgbe ahụ gị na onye ahụ nọ ị ga-eji mmadụ mmadụ ọ bụrụ afịa akọsara ị ga-eje ije akwa na ego onye Ọ dị mma ka ị na-akọwala anyị ebe isi abịa ka ndị gbara hafi mistake ya or misunderstand ya gị. ịgbago na ihe dị na marriage abụghị iji ofu ụbọchị ọ bụghị ga-abịa ozugbo na ejere mmadụ gị na onye ahụ mgbe ahụ ga na-agba nkata na-ekwu okwu na-eme marriage plan ịgwa ya propose all those things ị ga-eji mgbe amata ndị ọ ga na-amata gị na-amata ịmọtụdo nweji jiri ụzọ ahụ tụtagodo asa anya nne na ịbụkwa onye sharp mara ihe ọ ga-asa gị di ya ka ị ga-eji marụdụ mmadụ ọbụ ma ọ na-ịbụkwa onye na-anụta aka ụdị ya ka ị marụdụ mmadụ ọbụ ịghọta bikos ọ ya na-aya sachasọ famili na ịghọta ọ bụrụ na ụfọdụ ga-efukwa na ndị nche ego na-ekwu na that family ma si yet ihe na-eme anya onye ahụ ọ na-agakwu nke onye ọka mma onye o dose n'ụlọ ka mma ma onye kpọtara n'ụlọ kakwa mma ọ bụrụ gịnị ọ bụghị so ịbụ nwoke ịfụ na ịbụ onye ọkụ ka onye gị na pawa gị na ya machi ọ daba efukwa na ịbụrụ onye otu ahụ che onye nke na-adịrị otu ahụ ọ daba gị na pawa na ebunye onye echi gbatacha ego n'uche ịkpata jiri ego onye ịka mma ị ga na-akwụnwe ụgwọ na-enye nri ọ bụrụ ya dịru your wife na-agba ọ na-ewute too much because that man ebe ya bụ just ntụfu ka ọ tụfu the woman dụkwa proud na-realize na-acha yes I will go na ya ga-ana mana ya na-agwa gị nke bụ eziokwu na onweghị na-eme ya ịdasasọ kpọkwa place na ya ga-ana na ya ga-ezo ya ezo life so ihe na-eme n'ụwa ị na-eme na nsogbu ọdọ m na-ekene onye ọbụla ma
All right, Dalo. So, Dalo. Okay. So, ịchọ ịnụ nwaanyị ma ịchọ ịnụ di malụkwa na ndị gị na fa nọ na the same capacity. I keep saying it. Tukwula na kpaa nkata jụọ onye ahụ ajụ. Dị intentional about nkata ịchọ ka gị na onye ahụ mkpa. Ọ bụrụ mgbe niile unu na-enene film na-akọ maka ndị ya dị mpu oke emekwa nke a ngozi ike eme nke ọzọ kpọkenelu na ihe dị iru unu hafụ na asịrị kpaa ihe dị iru unu. Ọ dị very important ịmakwu patient level nwoke ma na ọ bụ onye ọ ga-abụ ịgba n'ilo ọ dịka nwanne anyị nwoke kpọọ ọnụ ka onye ọ ga-abụ ịgba n'ili dịka onye nke anyị amụnye ọkụ. Ọ dị very very important. Ọ dị very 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 important mara no patient level partners soon, especially ụmụ nwoke, because ụmụ nwoke na-aka eluzu kalikọ na-eke ịkparị ya nwunye nwoke the man na-ama take ya ọma take ya likely with you. Gịwa bụ nke nwaanyị o jiri akparị amụ gbakene n'ilo nwoke ahụ na-edefend gị in fact onye bụ your bodyguard onye ama bụ bouncer gị nwa oyi sọsọ the thought of gbuo nwata nwaanyị bụ ihe ga na-abịa n'uche. O tekele onye nwere the grace of God ife onye bụ na the temptation of killing ama mbata ya n'uche. Hello, good evening. Ndị mma ka ekwan ndị oyi ka afa gị na ebe isi akpọ m. Honorable Ndubisi nnọọ. Ndị oyi ndị ọfụma. O mekwa birthday last week. Ọ na-anụ ọnụ gị. Daalụ sọ. Amen. Amen. Oh, yes, so. Amen. Yes, so. Daalụ. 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 Oh, daalụ sọ. Oh, bye. And of course, honorable n'etiti mgbagharị ya niile ọ na-agbagharị maka oge ya nwaanyị nwụrụ ọsịkwa ka ọ kpọọ ọkọ. Did Olimbi kwesị wetara anyị anụ na this? I kwesị wetara anyị anụ na Odenigbo because on your birthday anụrọ m onu gị, the next day anụrọ m onu gị, amarọ m ebe Olingo kpọrọ gị jebe, mana thank God na ede ndụ maka na onye dị ndụ bụ ihe gbaa first. Hello, ka ime? Nna biko arụ dịgodi gị mma first ka anyị wee fụnụ ndị anyị na ha ga-eyi wee setụlụ ọnya bụ ụgba dị anyị. Ọ dị very important. Ezege from Enugu nnọọ. So one night, I decided to take the matter up. One of that girl over here in my class, she and other had you were from consult they had and other people. I still not get the book. So we decided to consult the lawyer and defender. After I was time was there, what do I even matter? So by the time I was there, check the matter from one commissioner for defender, raised the police. So before you know it,
the family of this girl. They are saying, no, people. And I talk about Papa, when I talk about Papa and ya. Although na Mama the girl I won't. Try. Also, I am a Papa and ya. Then I saw Yanga. They didn't know my Kajama. I was going to go on at school. Can. Time because I suspended the matter, So, I call about that now. Our society is to not support in our job. What when you get my told in officer? What when you get me poor and you're going to put here as nobody will talk? Then when I run a bomb, alone for one. When did I use? Many things like that. A poor you, wine matter, Nordic, I got out of poor marriage, and I'm not already for marriage. I'm not more my son. We ain't get over a moment of 2 nights before you were here, on our way to die as well. It's on all one. What I get it 14 years. Now, you are not so more you, not so more you. So, the engineer free now, both all of us to now think how to come back to Christ. Yeah, our prophecy. All the kind landing on our prison yard today. Then when I'm on the boom of Nigeria, take you where to near no longer. Check him, I'm on the now. Anthony on the message. I'm a man, the one. Bible is Golaya could most of time. I got what he may be over. They have this teacher can have protected. There is nothing you can do it. Then I can go to Kabalo Canadian. The only thing when I'm mad if I ever go we are now. One of those will go. Now, maybe I'm going to any moment from now. I get one escort. Or come on over to go to where to go down. Where Papa make Chineke. And what do you have to say who are now? You got one hand or one over to God. I will tell my out of them and you're not gonna street dig up here. You bring a yard dig up here. You're not near my dig up here. Everywhere, different type of atrocity. Go see again, maybe you are at the go to. They didn't see how you have a mother nature. Mount of the Nina. They said they consider Nigeria. I need one mother cabin. Now, for my later, my duty, in 100. I mean, or the book before. Or you get out of that. I know why you die by the bone wine. I don't know. Several folk over now. In several, this is what I don't cut in ordinary. A quite good line out. I go over the road. You move my no. I go to get you to work with you. Or there you can. I could go to Java. Bagama call. But it's still going to happen. But then you open up prophecy. All of this will come to pass. It's a very good world. So no one about all we have come now. Who are Kagonga, who are Google. You know, the people going out of the Daalụ sọ daalụ asị m gwa n'ụwa ụwa ihe na-ekwu bụ onye mebiela anyị ụwa akwa ife onye ahụ na-eji maka ya mma achọgide onye a chọruo ya ebe ọ nọ m ga-adị shọ na mma gịnị na nkụnyere ya nwata nịkata ubebe tupu onye bụ gịnị ihe niile erie mụ na ya mma akụe ya arụ ụfụ ọkwa ụwa anyị a ihe ahụ na ha eme unu emegide gị ya kịta mbọsị ọhịa ha afịọtụrụ mụ na unu afịọba. Hello 0706 0485853. Enwere m just 1 minute ka m pick your call, my lucky last caller. 1 minute call for. But tupu anyị aga, okay, achọrọ m read out. Yesterday when they sent the message na YouTube mana due to time read m ya. Okay, Samuel Onyasim Chibe. Anyway, good evening. Wow. Oh, daalụ sọ otu a ka ndị nwekwa ife ọzọ. Chukwu, daalụ. Samuel Onya. Daalụ sọ. Chukwu, my brain child say I called back Auntie Chinazo. Oh, sorry. Sorry. Oh. Auntie Chinazo, the world is coming to an end. Love God and keep his commandment. Chikina. Oh, we go program soon. Jenna YouTube, go like here and no. Rather, yes.
Kunu join ya na the vote naga on ka vote. So subscribe on to YouTube channel line on. Subscribe, engage, otu say engage now. Ọ dị mma. Hello. Tinyegopụ ya na boot. Helen nnọọ biko inwe 1 minute o tekwa. Thank God n'ike anyị waste ọ bụrụ in vain. Thank God. Okay. In fact, this matter on na Gbasinata redio gị. Na social media. He get it himself. Oh, yes, he will and also cause another comment. I wouldn't like. So, it is that I always tell people, even though the girl's story, according to the story, I just see him my Chibonia and Tia Bonon as school, I did not at the village and all that. And again, the woman, she didn't do well. He have your needs. So, as I simply inquire the auntie, inquire the mother, because I see no reason why he get the point for a very long time. Ije nete nwa gị. Simple. Ndị be ha. N'onwe ihe na-eme. Because I'm a mother of 5 girls, so I can understand how I protect my girls. My uncle, even though I lecture my children, once they were visit up, okay, you use half your size to welcome the person. Okay, give them a for even my brother-in-law, their uncle, now for my husband, that their uncle in my house, he will out. You leave that place immediately. Helen, daalụ sọ. Oh, don't worry. Next week will another day. Daalụ sọ Helen. Mgbe ihe adịghị eme na Nigeria, mothers dị very careful. Fathers watch and nwunye unu otu fa si behave towards their children. Sometimes motherly love aha adịghị agwachakwa ezigbote motherly love. Then ụmụ nwoke biko nu mara unu na nwaanyị unu bụ ga-ese ndị a home kama ị ga-achọ onye ị ga-egbu ma akwefu agbanyalị chachachachachacha ihe ga-eme ifuru nke nwoke after 5 years notice na ọnya gbara nwunye ọkụ a ga-aka amụkwa down na this marriage thing. Ka echi na-eburu bọsọ ọzọ unu ga-anọ n'ije afịa na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazọ ka ọ dịnụ. To Volt 104.3 FM, where music meets the voltage. Take a break and enjoy the show. Sports. Alex Iwobi gets the ball onto the left-hand side. The delivery comes in. Oh, it's a goal!